ụmụnne m na ụmụnna m ele ọtọ nọrọ ụnụ hụkwara echi ọnwa nọ nwaanyị nwaanyị mba nnọ awụchasịala n'ugbo eye ụmụnne m ihe m chọrọ ikoro ọnụ ngala ugbo ene ọtụtụ n'ime ọnụ nwere ike ụnụ agaala ike atụmadụ ụmụ nwaanyị ibe m mana ọ dị mkpa n'ihi na asị eziokwu agaghị ala ọ wụrụ na ịwụ nwaanyị ibe m nọ ngala na ihe m na-aga ikwu ugbo ụfọdụ ụmụ nwoke na-eme ya atọfe ịhụnanya ụfọdụ na-eme ya na ọma anaghị ahụ ụfọdụ ụmụ nwoke ọ naghị agụ ha agụrụ ime ha ọ masịghị ime ha achọghị ime ya mana n'ihi ka eme ka obiọma kpa nwaanyị mana ọ dị mkpa ka ị mara ihe omimi dị n'ime ihe m na-aga ikwu ugbu a iwu nwaanyị ibe m nọ nga nọ biko ọ gịnwa ga-akwụsị ihe a gụnwa ga-akwụsị ya ọ gị na-arịọ onye nwoke ka o mee ya ọ gị na-arịọ di ka o mee ya ọ gụnwa ga-akwụsị ya gee m ntị ọfụma iwu nwaanyị ibe m nọ nga biko enyi gị nwoke di gị ọ na-asa gị efere you know what I'm saying ọ na-eji ọnụ asa gị efere ọ na-asa gị efere ya ewere ire ya asa gwogwo ya asa dan sach gwa ya ka ọ kwụsị yes gwa ya ka ọ kwụsị ọ dị mkpa ka ọ kwụsị ụfọdụ ga-echecha ihe ụtọ nọ n'ime ya na ọ na-eme isi ekwu egbe mana ihe mgbu obu agaga ọ dịghị mma ihe mgbu obu agaga buru ibu o siri ike ihe omimi wụ ihe mgbu ọ na-ebute setback ọ na-eme nwoke anaghị anọ ebe o kwesịrị ịnọ ọ na-reduce the greatness of a man ama m na ụfọdụ ga-abịa sị m nwaanyị mba no don't say that mana ụmụ nwaanyị na-aṅụ gwogwo ha kpara ogirishi ha aṅụ pieces na ụmụ nwaanyị na-aṅụ pepero ha ghere ya akpa aka kpara ogirishi ha aṅụ na ọ bụrụ na nwaanyị ga-aṅụ nwoke ogirishi ọ gịnị ga-eme nwoke agaghị ewetulata isi ya butuo his greatness lowa ya ga-asa efere biko onwe mgbe o ji gbanyere nwoke na nwaanyị we are two different species nwoke bụ crown n'isi nwaanyị bụ crown n'isi but they have two different crowns nwoke nwoke nwaanyị wụ nwaanyị biko ụmụnne m ihe ụtọ nọ na nwere ike icheta ga-esi mba nwaanyị mba nọ kele ekwutecha anya mana ị ga-ejisi ike mgbe ọbụla obi gị rujuru if you love that man if you love your boyfriend ị chọrọ ka o mee nke tomorrow ị chọrọ ka ọ dị confused ị chọrọ ka enwee confusion na energy na-revolve around him ụfọdụ ihe o ji ebuli as a man some of the things ọ ga channel ya to the part of greatness you must help him ọ gụnwa ga-akwụsị ya dịka a na-eme ya enwere ụzọ dị iche iche a ga-eji mee ya obiọma mana ịhụ na nwoke butu isi ya buga ya na nkọrọṅọ were ọnụ sanwa efere na ya sa gwogwo ya sacha ya ṅacha nwanne m nwaanyị jishi ike enwe onye ga-akwụsị ọ ga-akwụsị ya na ga-esi na mba na ịchọzi ma ọ bụrụ na ị hụrụ nwoke n'anya ndị ọ na-eme na ọ hụrụ gị n'anya ị ga-ejishi ike nyere ya aka yes ụfọdụ n'ime unu ga-asịkwa na nwaanyị mba nọke eso gị mana nsogbu adịghị esikwa na oso gị na nke ekwe egwu na-ekwute emi ya na ọ dịghị mma na gịnị ka ị ga-eji ekwu otu a na nwaanyị mba nọ mana nwaanyị na-aṅụ ogirishi na-eme ihe niile nwaanyị nke nwoke a ga-eme ya nwaanyị ọ ga-eji ọ ga-eme ya nne m ọwụ gị force you will not understand today mana in future ị ga-emecha ghọta ụfọdụ ụmụ nwoke ghọgo onwe ha ada ụfọdụ amadụ ihe meghe ha ebe ochie n'ezinụlọ in a relationship mgbe ụfọdụ ya ebido shake enwe ihe ka ọsọrọ ị gaghị ama ihe gbasara mmekọrịta nwoke na nwaanyị n'elu bed all bond the connection na the deep enwere nwaanyị ị ga-arị elu ihe mgbu ebido before gị shi n'ime ya pụta ọ dị ka ọgbụgba ndụ before gị shi n'ime ya pụta ọ ga-enye gị ezigbote nsogbu enwere nwoke ga-arị gị elu ya arụ ka ekpuru ekete ya dị ka ikpu black veil agarịga ihe ọsọ gị ma na mma gị na-akọzi akọ mana ụfọdụ ụmụ nwaanyị na-aghọta ihe omimi dị na distance ihe a na-akpọ kwakịrịkwa dị n'etiti nwoke na nwaanyị nwoke na nwaanyị hụjiechi ime datin forces gates so many gates na-emepe o nwere some crossover na-adị at that moment
ụfọdụ ihe anụ ma ndị ka efega na-efe ha na ma ndị awere n'ime rọba ma ndị aflush n'ime toilet ma ndị gịnị that minute ka na-decide ma existence of a soul ọ ga-abịa ka ọ wụ na ọ gaghị abịa. If this determination is to be taken at that moment, ọwụhụ obere ihe ka emege that time. Many gates a na-emepe ha. Enwere nwoke ga-arị n'elu nwaanyị ibe m, ihe ọ sọrọ gị ma na mma, ihe ọ sọrọ gị ma na mma, ị ga-akọwa ihe mgbu na-ebido. Ihe mgbu na-ebido ya ka ewerere veil akwa ojii gbuo your beauty, gbuo your star. N'ihi gị na ịbọndọla, n'ihi gị na ịgbaala ndụ. Ishi ala both ọra, ịkọnekt ala, isorile. Enwere nwaanyị ị ga-arị elu demo ihe mgbu na-ebido that very day. Gị wụzie onye na-arị ererebe gaghị aghọta ihe mege gị. Gị si na enyi nwoke achọwala, gị si na ndị ụlọ ya abịala. No, ị bonded with somebody with a very strong spirit, not just anyhow spirit but black one. Gị suru ya gawa ihe mgbu na-ebido. From that day ga-aghọtazi onwe ha ada. Nwoke na-akọzi akọ. Gị wụrụ nwaanyị mara m, a lot of beautiful girls today. Problem ha bidere na that single ha amaghị like he believe in offering. You go as a beautiful girl, what can you offer? Nwoke akọtọ pocket ya ka ya aza ya. Gị ga-agbasa ọgwụ gị, ya ekpuo gị veil. Before gị shi n'ime ya pụta, ọ naghị adịcha izi. Ele nga anya gwa gị dị mma. Ị mara mma nwaanyị, mana mma ahụ ọ naanị nghọta gị onwe gị. Ị ga-ahụ somebody amacha mma, mana onye ọbụla mara ọ mara mma, mana a na-ele ya anya agụrụ nwaanyị a na-agụ nwoke. Ụfọdụ nwoke sị this lady is beautiful but she's not attractive. Ụfọdụ amadụghị reason o jiri like they won't settle down with you. Ihe mgbu ga-ebido gị na-akọ ya eri. Ị na-aghọta ihe na-eme. Ihe ibe gị na find it very easy, you start finding it very difficult. N'ihi gịnị? That connection ị nwere with the wrong person. Ọ na-adị wele na ngwa ngwa, especially ụmụ agbọghọ adịsịla na ngwa ngwa ịnwago ego n'elu base biko ihe na nwoke wu mini god. Enwere mmụọ ga-akọ na nkọrọ gị ga-elaji echi. Nwee mmụọ ga-cross path ya ga-elaji echi. Every man ị na-ahụ a mini god. Nwaanyị adị ụmụ agbọghọ adịsịla ngwa ngwa ị na-amagoro n'elu base because nwoke ma ya aka na-agbanye gị ego. Enwere nwoke ga-arị n'elu ịlụ di awara na problem. Engage gị spiritually. Pụnwa gị somewhere. Ị ga-amebe ihe mega n'oshi. You keep changing them. Mana ofu a contaminate ala your destiny, contaminate a lot of things in your life. Otu akwa ka ọ dịkwara nwoke. Ị ga-ahụ a great man. Ye feel na ya mara mma nwoke ya kpatala ego. And then ị nwere ego, you can afford any woman you like. Hello brother, Chineke mere ebere duwe n'ihi na enwere nsoro ị ga-esuri. Oga day brother, nwanne m nwoke, enwere ka ị ga-eso. Enwere mmiri ị ga-egwu gị laji echi. Ilajichi awụhụ lajichi ụmụaka. Before gị shi na the worst part as somebody na-eme yotago agbara nwa agbara nwa. Ebe a gị gaa ama ebe ihe mgbu bidere. Gaa ama ebe ihe mgbu. Ọwụhụ ụmụnna dị. Ọwụhụ villagers, ọwụhụ ndị village lekọ na-akpa ya ndị ụlọ, ọwụhụ ha. Gonwa ji aka wepụta nkọ ihe a ya ogirishi no. Ga surutu ihe ahụ isurutụrụ ya ejezuo n'ahụ. Ọ ya ka ịrịaga. Slow to n'aka aka. Search your spirit. Nwetụ limit ka ọ ga-awụ mmadụ nwoke ọbụla na-amaghị ebe mmiri bidere mmanwa ya. O nwere ike ihe mee na gị sị this bidere mgbe ihe a mere. You should be able to lay hands somewhere. Say mmụọ gị ga-direct automatically. Connect gị to where your problem is. But ị bịa nwezi a lot of things on the table. Ọ ya na-eme dị mkpa na-eji ebijere aka. Ihe mewa na ntị ọ gaghị ama ebe ihe ahụ bidere menwe ya. Apart from these are the things you can control. Fine. Wetulata ka otu ishi isoro nwaanyị ka gị soro nwaanyị ka na-amagharị because na iji ego you can afford the money. Ekogando, no. You are connecting to so many spirits. Ị na-amaghị. Ka one. Secondly, nwaanyị ibe m, ihe ụtọ nọ na nwoke saga efere, but if you love that man, encourage him to stop. Encourage him to stop. Agama agawacha kwubagacha ihe omimi ndị ọzọ dị n'ime ya mana abụọ m chọrọ ịrụta aka biko ịhụ nwoke gị na-emege ihe n'anya, ịhụ ya n'anya, hụ ya n'anya, you love him and you want him to be great. You want him to go and come back a great man.
ị chọghị ibutu crown ya stay nọ ya, ị chọghị i subdue this man. Gị na-ahụ nwoke gị hụ na this man is born to be great, but then something is wrong. Ịhụ ya ya na-akọzi aka, ị na-ahụ ya sef, gị na-ahụta na something dị wrong with this person. Ọ bụrụ na ọ wee enyi gị nwoke, ihe ọ na-asa n'efere ọwụ special, ihe ọ na-asa ugwu. Nwanne m nwaanyị, put the ihe ụtọ aside. Ọ bụrụ na ị nwere expectation to settle down with this man, he may say no. Gụnwa gasị ya no, stop doing this. Nwaanyị ọbụla wụ position number second. Nwaanyị ọbụla wụ ka abụọ. Ya na nwaanyị aga ama aka with nwoke. So before gị ụfọdụ asị mana ụmụ nwaanyị na-eme ya, if you can do them, why can't they do us this, that? No. Nwaanyị ọma no. Nwaanyị ọma sị gị no. Ọ bụrụ na nwoke ọzọ arịala n'elu, ọ bụrụ na inwene previous relationships, biko ekwele ka nwoke ahụ hụrụ n'anya butu ishie bịa na nkorongo sang efere. Ka 1. 2, nwaanyị ọma, beautiful woman. Achọrọ m ka ime m understand. Ụmụ nwaanyị wụ receivers, ụmụ nwoke wụ donors. Ụmụ nwaanyị na-anara anara, ụmụ nwoke na-ewepụ ewepụ. A lot of ihe omimi gaga with ihe a m kwuge. Ụfọdụ ụmụ nwoke na-eme ya atọfe ịhụnanya, mana ọgụ nwa ga-akwụsị ya. When you understand the point I'm making, you will understand better. Biko nne m, unu egbukwele m egbu. Ụfọdụ ga-echeta ụta ihe na-esi atọ ha asị nwaanyị mba nna ikwute eken. Nwaanyị mba nnọọ agala ije anyị ihe chetacha gị sọ ihe na ka nwaanyị mba nnọọ sọ mkpọchi. Biko nwaanyị mba nnọọ ikwute eken. Ọ bụrụ na aka ya abaghị na ntị and ị chọghị ime ihe na m kwuru, tụfuo okwu ọnụ mana atụfukwele m. Ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.